Yobi kencha bụ ụmụ a na-emekwa nwanne m achọ nke ị ga-emu ntị ọfụma ọ bụrụ na ịma na ibi na Lagos steeti na-eme biznes na Lagos ma ọ na ị na-arụ ọrụ na Lagos enwere m ozi mbịa ka m zie gị a sị na enwere ozi a ka ọ rapụ ebe na ọ mere n'ike anụta aka ala eze ọ dị ka eze ọgwọrọ anụmanụ nweta infọmeshọn mbutelu gị ya ọ bụrụ na ịbụ onye Igbo na-azụ afịa na Lagos ị ga-enwọchi fụ na a na-eme nkuri ka ọ na ihe niile ma taksị ma ngwongwo na ngwongwo ife ahụ a na-afrọstreti gị pipụl ahụ na-asị ụnụ ya Lagos ụnụ nọ gịnị ka ụnụ na-emere ebe ahụ nnataba nwanne be ntị ka m gwa gị ebe onye bi ka ọ na-awachi igwe nke nọ na Lagos nwa ọnwụ na Ọnịcha na-egekwa ntị ọfụma ịbịa ị na Lagos na-azụ afịa wee sị na trela gburu mmadụ 100 na Ọnịcha ọgụ onwe aka achọba ozu chọta ozu gị dị ya maka na nọrọ dị ya ọnwụ ya egbu na Lagos ka ọ dị problem ọ bụla ị ga-enwe bụ na Lagos ọ na-abụ ndị dị obodo oyibo na-agwa gị challenges a na-efe esi abroad ọ na-efe gị efe na ntị nke ị na-afụ na Lagos nwanne m gee ntị gị nwanụ na Lagos na-afụ all these things achọ ka nkọwa alụghị nọọ ife anụnwa ka o ji wee bụrụ gịnị Lagos steeti problem Lagos na problem Ọnịcha abụrụ efu ị na-adịbe nna agwa gị nwa obele ife na-eme gị obi ala emeghị a ị ga-akachite obi obodo oyibo Naijiria nwee bụ Lagos ị na-adịbe nna agwa gị ala bekee Naijiria nwee bụ Lagos anyị nwere ọzọ dịrọ tu nke ahụ wee nọ dị anyị ga-anọsi ike shuga dị ya mmanụ aṅụ dị ya mmiri anụ efi dị ya ife ọbụla gbalụ mmadụ na Lagos ịgbakọ efu n'obodo niile nọ n'ụwa nọ na Lagos embasi niile dị n'ụwa dị na Lagos ya ka ebe a ji wee bụrụ ana mmiri anụ efi na mmanụ aṅụ na-eru chukwu enwe welụkwu edebe di ya ọ wee bụrụ na ọ ga na-akụrikọ ị na-alụ ọzọ o wee ebe a na-akpọ mkpochiri di ya onye zọba okenye ya o nwere ebe ọ dị izi Ọnịcha ebe a na-akụri Owerri a na-akụri Aba nkuri onwe ebe nkuri na-adịrọ ebe kuri kọchọ akụri eru ọzọ nwewe ọzọ gbabakwa mbọ mgbe ebe na-abịa Lagos ahụ ibu ụlọ elu wee bịa ịmadụ na ị ga-eme eke ya ekuri oge a nọrọ dị ya ọ na-abụ agwa nwata agwa ogbenye ife emere wee bụrụ ọgaranya ọ sị tụfịa ka a chọkwa n'ogbenye ọnọ mana ọgaranya na-adị ya olesi gbana ike ngaga adado na onwezi ife ekwuteli ya ịnataba ka akọkwala gị ife dị na nnataba ọnụ eji gbala nataba east o nwere ka ị ga-esi nata hia before you know it ọ ga ị ga-eso na ndị na-agba mkpọ na adị na akwamozu ụmụazị gara akpọ izi akwa onye afụrụbu ọkụ na-agba na kichin na-eke mmanya ọ ka o si wee dị adịghị agbụ ya drọ so ọ bụrụ na ị chọrọ ka ị escape ife anụnwa nwanne kochiri di ya onwe ebe ị na-eje nọrọ di ya achụọ gị ebe ị nọrọ ebe a ife nchelu bụ ka ị were ife ọma dị dị a ife ahụ ị na-enwere ọhịa ka ije ka ị were ebe a ọ wee bụrụ na ebe he gbapụ ọsọ ọ dị ka onye na-agba street eke ekwefe ya sị mba na ọ chọrọkwa eke gbafee ebe a anụ m eke nọ na street ọ ga-ahịa ejizi ma mgbagbu ya nwanne ọka mmadụ wetara 1 million spend ya 700,000 than you wetara 100,000 spend ya 20,000 more money no problem mana anyị agba ọsọ anyị asị na nzu ahụ nzuzo na-adịrị na asị ike dịkwa gị ike arụ ike buru ike agwụgị ya you can come home mana eji na ya rege na-emebi blues ndị ọzọ o nwere ndị na-akọrọ ya na-afụ challenges na ọkwa dị ya ịnatakwa ihe a challenge dịkwa na Igbo ebe a agaghị na nnekwu ịnata na east challenge dị ya ụmụnna ịghọtabe ị ga-efe esike esi ụmụnna bụ onwe ebe enwe ị ga-esosi na ndị na-ebe arụ obodo ekene eme olu maka a ga na-akpọ gị kes akwamozu ị ga-eje ị ga-esoje bịanụ ka edo maasị na onye nwụrụ anwụ ụmụazị ya na-anwụsị n'egbe ị ga-esoje na edo maasị ịjụ na ụmụ ebe ka ebe bụ ụmụ ebe a tell you challenge dị everywhere akpọ ya ibe ala na-egburu akwụ na egbu akwụ na ebe ya na-eti isi ọnụ na-afụ igwe ọkụ onye arọtuo ite ị na-aka ebe ịkọ ọ ga-adịrọkwa ebe ọ bụrụ dị isi na makroni ị na-ebi isi ụmụazị na-adịra ego n'ebe ahụ
ọkwa ndị abịakwara be ya ala ara ha agbaghị ọwara na agbaghị a na-akụri ka a na-akụri ndị a na-eburu propaganda a na-akụri ka a na-eme nke ikpururu blọkụ na Lagos alọrọ agbaghị ọla nke ya afụ nke ka ị na-eji aṅụchala ụmụ isi nwa na Chelsea ịtapụrụ enwe ọrụ akọghịrị a na-akụri si Lagos a na-eme anyị ka a na-eme anyị kama mgbe mechie gwara ọsọ nwanne m mgbede anya na efe kọlife ọma anyị kọlife ọma anyị n'ife ọma na-ebu chalenji ngwanụ ka ọ dị m ihe ebi ihe sharp